Igbo bụ Igbo, ekele m unu n'isi mbido telivishọn. Afọ m ka bụkwa Chinwe Ebili. Ezigbo okwu anyị ji bịa n'ụtụtụ taa na ezigbo ejiji dị iche iche ka a na-akpọ okwu a na-ekwu ụdị ka m bụ n'isi hụ na ya ime ezigbo ada dị mma, ada dị ọha mma, ada eji aga mba, ada na-asụ Okoye welcomes na-eme okwu ahụ ka anyị pụta n'ime ụlọ ka ọ bịa kọdoo anyị otu esi eme okwu n'otu ị ga-esi na-enwetakwere ya ka ị na-ego okwu na-amasị mma. Ekele m Igbo ọma, nne ada dị ọha mma, kọwara ndị mmadụ okwu ahụ n'isi si bịaruo n'isi otu isi eme ya ma na mbido ma na nkwụsị, maka ebe ị bịahụ okwu a na-akpọ fashion and lifestyle, ejiji dị iche iche nnọọ n'isibiliti. Daalụ. Aha m bụ Grace Chido Mark. Ana m eme okwu anụnwa m bụ na okwu ada anyị anụnwa ọmụma mere ya. Ebidoro m mebe okwu a na 1980 oge nka nọ n'ụlọ akwụkwọ na-agụ akwụkwọ. Nwanne m nwaanyị bụ onye mee ka m mebe okwu a. Ọ bịa n'ụlọ akwụkwọ ebe m nọ wee sị m na nna alụ aka ọlụ rinne anọ dịkwanya ka ga-emenwe okwu otu a ka o si wee kwe wee rapụ m. Oge a nka nọ sekọndịrị skuul, ngụcha ya nata n'ụlọ nwere ihe m na-eme wee bido tụtụba ụmụ obere akwa dị n'ụlọ mama anyị ji alụ ọrụ ma nedo ma tee na-etinye ya bifo m mara ihe na-eme ọ bụla ndị mmadụ bido jụba ese mkpụrụ ya jee ụka jekwe jee ofu ada bụ enyi m nwaanyị bịa sị m ego ole ka anyị ga-eji wee mee okwu Tupu gị na-apụta ego nọ ịkọwa Igbo na-ele gị onye bi igbe ma ndị na-ele gị n'ụbọchị taa gasị nwaanyị a na-akpọ Chido ka onye ebe ọbụla ka obodo osi ka ebe a na-alụ ya ọtụtụ anyị nke ama na-agwa anyị ego iji bụ mgbokwa. Abụ m onye Anambra mana a na-anụ m na Rivers steeti. Aha dị m bụ Mark, Ndị mba mmiri. A na-akpọ m Grace's Heart Gallery. Instagram page m bụ Grace's Heart Gallery. onye chọrọ inweta ya ga-enweta na Grace's Heart Gallery mana Facebook mana Instagram ebe ọ na-achọ your website same thing, Grace's Heart Gallery. Onye ọbụla chọrọ inweta ya chọọ ibudi okwu na n'isi ọ na-eme ihe dị iche iche, ọ na-eme ma nke akwa isi ndị Igbo na ada obodo Igbo okwu ị na-eme emego mgbe ị pụrụ apụgo obodo Naijiria ikiri ndị mmadụ dị iche iche aka ọrụ gị. Ọ dịghị ọtụtụ ebe m jigo okwu anụ a wee jee n'obodo oyibo, ejego m Amerịka, jee Ọstrelia, jekwe London. Na mana Amerịka akụzigolu m ndị ụmụ nwaanyị ka esi eme okwu. Nwere dịka ịgụchi ọnụ obigo nne gị nkụziri ha otu esi eme okwu. Grace's Heart Gallery ga-adị 38 years this year. So maka ya ka anyị ji wee chọọ ka ndị niile na-ego anyị okwu na ndị ọzọ ga-afụkwa ya bịa ka ha wee gota nwa okwu a ya ka anyị ji wee sị na anyị ga-eme igoli pụọ iwere ofu n'efu na-akwụghị ụgwọ nke ọbụla iche igoli pụọ 10,000 ịma na ị ga-eweta nke efu 10,000 otu nke ọbụla ịchọ ọkpụkpa 10,000 na iwere ọkpụkpa nke 15,000 igoli pụọ nke efu a ga-abụkwa 15,000 enye gị 15,000 n'efu na-akwụghị ụgwọ. Igbo bụ Igbo amaghị na ọnụkwa onye okwu ọfụma maka ekwesịrị m na-ahụ na-ekwu anya anyị bụ ọzọ n'ụbọchị ga-eme na ebe ị ga-anọkwa na-eme ya. Ebe m ga-anọ wee na-eme ihe a bụ na Toyin Street, 9B Toyin Street, Ikeja, Lagos. Ka ị ga na-eme Ana oge ebido na ọnwa anụnwa bụ June 30th to 11th August 2018.